akwa ife a na-eme n'ogologo ụzọ dị ebe na ebe Abịa ka Enugu Abịa to Enugu efere ya ihe amụlandu ụzọ anaghị aga ogologo agbara fronta ife na anabụ gbarie ife na ya ihe a na-eme n'ụzọ Enugu to Abịa kịta Enugu to Abịa ka ọ na-eme kịta akwa ndị Fulani ndochiri ụzọ agafekwara ndị amị ebe a kịta lekwe ndị amị na junction a kịta look at ndị amị here ndị amị anaghị abịa ndị amị anaghị abịa ebe a onye ife ama kịta ndị Fulani nọ n'ụzọ kpechie ụzọ niile na-agba ihe na ụzọ a bụ ụzọ jere si Abịa steeti naanị Enugu ka anyị nọ kịta wee na-afọ ife na-emenụ efe adịghị ụzọ nwayọ izi onye na ihe na-afọ ọ na-ebu ya aka ọ ka agba nsa ọkwụ mfụrụ ya efe adịghị ụzọ mechiri emechi moto paakịrị ebe niile everywhere dị blocked ụmụazị a dochiri ụzọ ama m ife ha na-eme asa anyị na-achị ewazị ka asa anyị gawa n'ihu anyị ka akafetakwara ya chọrọ ndị amị ebe a kịta ndị amị nọkwa anyị nso ofe ife na-eme o ọkwa ndị Naịjirịa ọkwa ndị Naịjirịa bụ ya komfụkwa o yes ọka mgbubuo ọ dịgo ka anyị na-ekwu ọka anyị pụwa hey na wa o